na tupu oge ụlọ anya ụnụ ahụ na message ụmụaka na-egwu egwu biko ọ bụrụ na ị nọ ihe ịnọkwa below 18 years jesịrị ụmụaka ga pants ihe a enwe difference just pants all free a na-akwụ ụgwọ ịma n'obodo anyị ga-abata obodo anyị ị ga-ahụ nwatakịrị ya ebucha ikezie eji egela ahụ 12 years itie Jizọs. Okay, biko ọ chọrọ ịkpọta n'isi oche ndị anyị ji biri na community a ịma na onye ọnwụrụ na this community is important. That is why ndị celebrate onye ọnwụrụ na prayer biko achọ m ka ọgachikere na lọọ ya bịa n'isi oche biko na-akọrọ na ha ka biko nọ ọgachikere biko na-akọrọ na ya aka is a man I respect so well biko achọ m ka anyị mere ihe a achọ m ya nnọkọ na-arụba dọọ ka akọrọ na aka thank you. That the game all log yo. Unu ga nọrọ anyị n'isi oche. Biko na-akọrọ na aka biko na-akọrọ na aka na please. Biko the man ọ ga-amasị m ka ị bịa n'isi oche. Biko na-akọrọ na aka ole ya. Ale Dennis. Onye ọma nji aba. Oga Dennis ụda akpụ ehi. That you got mommy. Yes. That is why I tell people you marry somebody that will compliment you. Yeah, behind every successful man there is a woman. Family, that them be very slim. Mom be slim. How mom any. After if you go out fashion, ọkwa okwute dị n'ime maka breeze bịa ka afọ ibu m. Biko achọrọ m ịkpọ n'isi oche ndị anyị ji apa ọ bụkwa na onye ọnwụ na-anaghị ha dịkwa important bụ achọ ka biko nụ kọrọ na aka ka m na-akpọ ndị Chief Michael Chinemere agụ na-eti mba 1 na ọzọ ite oke mmadụ chie biko ole bara na-akọrọ ya biko na-akọrọ ya aka biko ọ na-abịa n'isi oche ya na lọọlụ ya gbafere ya ha biko na dite biko nyere m background o biko na-akọrọ ya aka na-akọrọ ya aka biko na ya wa plate mba ọ ga-adị gị na mma o ọgwụ abụghị ihe example of onye Igbo lọlọ nnọọ o ọ ga-adịrị gị na mma ị nakwa anụ nwaanyị na-anụkọ nwaanyị nwa nwaanyị mara mma o anakwa ebi ego ịnọ nke jọrọ njọ nọ nke mara mma ị ga-akwụ ofu ụgwọ isi biko ha abịago n'isi oche na-etupu oge na-ekwu there is one thing about this country like it very very well. The elders stay here, please. Ndi Swansea never. This was. When I came to this country, I was amazed by how. Okay. Tupu na-ekwenye ikwu biko achọpụ ka ndị Swansea biko unu bịa na-akọrọ ha aka biko ha nwa bịa enwe oche nke na biko na-akọrọ ha aka ndị nke from Swansea biko na-akọrọ ha aka biko na-akọrọ ha aka biko dịka ha na-abịa ndị Igbo nwere mmadụ ndị shiri eshi na ya na ebe ọ ga-adị na mma o no biko onye nọ ihe a bụ maybe president from any leader of the Igbo in any city biko nọkwa here you are highly welcome and I will beg indulgence biko kwa ya were oche o amatara m afọ onye nke m fọkwara m akpọ biko ọ bụrụ nọkwa n'iso gị bịa were oche okay adị mma adịje gwenye background abatara m obodo a dịka nsi na-egwu abatara m obodo a obere a ga-eme gị nnọọ gị ma your talent atara m ezigbo ahụ to the extent fonu m ji bata ọ na-abụ ntinye fonu m n'iru taa camera the screen camera security ya emepe agbata obodo na just 2 years na ọma ata ahụ ebe na enwere difference between afụfụ and ahụ ịtara Job n'ahụ atara m ahụ to the level my normal iPhone na iweta phone tie phone gị iru taa ya emepe security right matazi ahụ ntinye phone taa my phone ana iru m sef ọmazi iru m no longer recognize my face na ahụ obi ha
On the one can be all joke we have now put here with 2 life experience. And we have all can back the one day, but not on Juro put Naga, day to the left on the my shadow happened by a boss. Yes, People are enjoying. oh, sure. I see Mr. Apply. Make it apply now, indeed, make it apply indeed. They won't make it, but I don't for me apply. I want to begin making them apply. They may post of a sales girl. Sales girl. I on my phone. May change your voice. Are you possible? I said yes. I was even of my best. But the worst one I wasn't thinking, sales girl. The game me boom. Game me apply. We may apply for mortuary attendant. I told my students say yes. I've been doing it from back from home. Make it a mortuary. Ladies and gentlemen, Biko, and this show time there go. DJ get interlude. About from them more, so because I give you yoga. Take us you go. I give you yoga. Kage mage bon enke. Yeah, toto. Because one more time, you corona one can do pan easy. Corona one can do easy. The worst thing they make it at this life of Abraham Membe. Oh, apa yi naro. Your best clothes. It's make decoration. Okay, now what you know, your man look. As you that you won't give me one day, man, I will him again. I want it. The other day, one clothes, you know, went to my auntie's house, you know, fine clothes. Come up with that, you did not get happy. Come back home, take him. Mommy, come and say, Uncle, he's wearing our bedsheet. Kono ma ke ba ne won respect e ba na too much here o yi di o kota yi di o wa na kota ye ya ya ka ya appreciate you ke oga squad did uncle beat you say no uncle was holding my hand I will take it yeah be even that people going to happen because of DJ in the next few minutes then we talk about because all on the mandatory music people should get ready because again let them all on Apa yang kita begini menggigit bakso so, dia bos.
Ekele m unu nnaanụ unu gbajiri agbaji na Wait, are you taking the mba gafere
and DK, none. Hello. Hi. Ah, my friend, you're welcome. You came, yeah? Thanks to see you. Yeah. Got just in case. Hi guys, I'm back again. Oh, hello. Yeah. You're welcome, guys. You're welcome. Hello. Welcome, Mama. You're welcome, brother. One love, yeah? Hello. How are you? You're welcome. Hi. Hi, Ma. Welcome. OG! Hey! What you get? That. Bad guy. AJ. Long time. You know all over that? You believe that? I keep it like that for the guy, yeah? Naga Bay, Balmorecan Lake. Oh, Okay. On a Newport Kineku. No. St. Melo, okay, but if you don't look at it, now you be Newport. Yes. No. Yeah. About it. And I look at it. I want to eat the. Okay, no. Wow. Wow, this is so beautiful. Are you twins? Yes. No, it's not live, but I'm not recording it. Yeah, but it's not live at the moment. Yeah. Are you twins? Yeah. Oh, really? I'm also a twin. Oh, really? Yeah, He's got a twin brother. I'm Kennedy. My twin is Kenneth as well. Kenneth. Yeah, Kennedy and Kenneth. And you? I'm Lisha. That's Lisha. Okay, where are you from? Nicaragua. Where? Nicaragua. That is Caribbean. Not yet. Kind of. Yeah. Oh, okay. You're welcome. Thank you. Nice to meet you. Hello, children. How are you? Hello, one no one keki man. Nda, ebiara. Oh, thank you. Ghana. I form any other tradition at home. Can be available. So can we now? There are nothing. At least Africa is Africa. Yeah, none.
How are you, my friend? Yeah, welcome. How you doing, man? Fine, welcome. They moved in here. Please have me call someone that knows if the yam is roasted so that they can come and check. If yam is roasted, Yes, so that they can pack them. I should call somebody. Yes. To you. That guy's sitting down. Yellow. Who's got the guy sitting at the middle? 7. Okay. I go get you. Come back.